Iwe mma na Igbo nwere nze m ọzọ ekenekwa m n'ụbọchị nkịta atọ ozi ọma ka anyị bụ wee bịa n'ụbọchị nkịta na o nwere nwoke pụta na wee sị na ọ na-eze Ezeobi ozi na Ezeobi abụrọ dibịa na Ezeobi bụ businessman. Unu anụgoni ya na a sị na on the last day na kingdom will rise against kingdom, kings will rise against king. Akwa ndọrọ ndọrọ ọchịchị ka anyị nọ ya n'ụbọchị nkịta ata. Biko nụ mgbe na-ajụzi ọwa oge bụ na ndị Igbo anaghị agba gidigidi na online na anụ nwa the same ọsọsọ anyị nọ ọsọsọ anyị nọ ndị Hausa na-agbakwa wọọ maka na nna anụ Hausa fọrọ oge mpụtakwa mfụkwa post ha like that ana m etile ha ọnụ mana ha gbachaa wọọ efukwa ha ezi ha dọrọkwa jiji mana nke anyị onye isi ebe o si gidigidi kemgbe Facebook mee monetization mmadụ ama nnụzi ife nwere ama nnụzili ihe na Facebook ịmago ha na-eme na anyị na-abịa mana udo dịcha biko n'usoro unu enekene ihe nwatakịrị dibịa anụnwakwu gbasara Ezeobi na Ezeobi abụrụ dibịa na Ezeobi bụ bizines man. Biko nụ soro unu gee ntị unu ghọta ihe okwu n'okwu ya anụnwa n'ụbọchị nketa. Ọhaneze Igbo bụ Igbo, ekene m nwoke ekene m nwaanyị, tata na nwa bụ afọ iwe ya na-akpịa bụ afọ ndị eto obi. O nwere iwe nji nwa apịa abịara m fụ okwu na-abụ abụ m bịara ihu bụ maka ụmụ boys ka m na-agwa young youth mi na-eme ihe ụka mi na-eme omenala. Abịa m ka nye unu advice ya bụ okwu nke izi. Okwu nke abụọ bụ maka Jeff Ezeobi na Asaba. Ịma na ndị Igbo kwuru sị na alụ gba arọ ọ bụla omenala, ma m sị ka ntie tụle Ezeobi ọnụ ka ntie tụle ọnụ maka na apụta na okechone na-eme iwe mmadụ nọkwasị ma nwere mali ka ibi eji kwado. So advice nna ya young youth bụ ịbịa na be dibịa nwa alụ ọlụ lụcha ọlụ ego nwa pụtala gị ị kwesịrị ịgwa dibịa ego na-epụtala gị unless na gị na dibịa kpali na iwu uwe ji na-eke bụ 50-50 ego pụta bịa na ego na dị nnọọ pụtara ị nwere nke enyi ya. Mana ọ bụrụ na ọ bịa lụsịala gị ọla ikwe nkwa ego batala gị ịmara datin ikwere na nkwa ibia setulu anya. Onye ọbụla bụ dibịa nwere alụsị nwere ọgwụ nyanwa bụ the mouthpiece. Owobi iwo arụbụnagụ ewobi iwo, obi dị ọcha arụbụnagụ obi adị ọcha. Ụdị ka ọ dị na pastọ nwere mmụọ na-ejeli ozi, ọ dị ka ikpokuo pastọ kpokuo mmụọ na-ejeli ozi. Ụdị ka ọ dị dibịa. Ego batala gị ịmalive na ikwere na nkwa nwapụta ya ịkpọ dibịa maọbụ pastọ ahụ lụrụ gọlesia na ego batakwala na even nkwere na nkwa ka nsetuluo. Ọ bụrụ ị chọrọ ka ụka na-eme ebia ka ụka na-eme. O nwere ụfọdụ bụ dibịa lụsịala ọlụ 5 million abata ma ife gwara dibịa n'ihi enye ya bụ 100,000 ebe azịsịa na 5 million batara na 100,000 ka ihe enye obi dịkwa na awụ. Ọ bụrụ ma mụ anụmadụrụ mmadụ ego na-batala na ịmali ya na mụ na gị kpara ime gịnị ime ya ọgụta ya trillion batala gị nke ị chọrọ inye m ka ihe enye m ịmali nke na mụ na gị kpara n'alụ gba mbọ n'imeli ya maka na mụ na gị adịwo n'iyi. So young boys ego batala gị gwa dibịa ma pastọ na-alụ ọrụ si na ive emeli na ego batala gị na ọka ikene ekene na ịbịalị dibịa nwere right ejugo ego na-batala gị sarasọ bụ na ọka imezu ebe na nke na-akpali. Mana ịbịa gwa bịa na ego na dị nnọọ batala gị ị nwere nke a gị na-ahụ. O nwere some people nwere bad mind bụ na ba na-achọ ka ba nchalikolu ebe a ga ntị ka m kwuo okwu Ezeobi ịghọta. O nwere vidio mbụla Ezeobi post si na ọ lụrụ mmadụ ọrụ onye ahụ onye nkwa moto ọrụ nwa agazi ya onye ahụ webutali ya Venza nọ na 7-8 million now. Onye ahụ ga-ebuzili ego niile abatali ya buye gị ọ na-asị onye aja na-apụta ego buru di Venza do na ya bụrụ Venza anya
anyị anụrụkwu mgbe eji rụọ ọrụ onwe ka ọbụna ka ị na-etrend onwe ka ọbụna ka ị na-ekwu okwu mana that word ka m na-reason godu say na some people amara ihe a na-eme. Stop telling your plug your onye ọbụla na-alụgo ịgwazini ya na-ego ọ na-aka inweta ịbịa gwa na ihe pụta ịmara datin ishi imeli ya ọ ga-adị happy na-alụsili gị ọrụ ike na-ekpele gị ekpele mana isi na 5 million pụta like na atụ ezime oge ememe before ya lụsịrị ọrụ 4 million battalion m 50,000 a na-alụ m anya ịghọta mụ nwe onye ga-abụ ọ change your mind the person can abịa be m which is na ọ na-etiechili m ego anya now as I'm talking to you a month ọ na-etiere ọrụ m 600 700 ịmana ọ dị ka ọ nwere ka ibe jide ịghọta every month I'm expect 600 500 600 500 from the guy mana mgbe abịa batara 4 million 10 50,000 o nwere onye ga-abụ ọ sị 4 million batara gị tinyere 50,000 ndị otu Ezeobi ịghọta mana amarakwa m nwere ọrụ ma nwere ebuele moto ma ọ ka na-ekwu okwu na nwere nke anyị fụrụ ma ebe nsi nwere azị ka ntịele Ezeobi ọnụ bụ maka ihe o kwuru na o nwere ebe ịchụ aja o kwuchi adatin mụ nwa ajụọ nwa ma onye abụkwa dị dibịa nwe adịchọ na dibịa mara Ezeobi nya na-akpọrọ Ezeobi okwu ma nya akpọrọ onwe ya mmadụ na-akpọkwa onwe ya o inwe ike ibinye ọtọ ịnwera n'obi ga bute ọgwụ eji eme dibịa imebe dibịa ịghọtara so mụ nwachi egiche nwekwe vidio ọzọ o mere ọ sị na anya na-azụ scribe nwa si oke no problem no scribe ka ọ na-azụ ịghọtara Ezeobi abụrụ dibịa Ezeobi amara ive mgbọrọgwụ na-ekwu ọmara ive abịa na-ekwu n'ime ọbịa udo Ezeobi nọ n'ọmara na abịa na-ekwu okwu ịghọtara onye Ezeobi nọ n'ọda anụ ọ na-eshi ntị n'ime mmụọ tapụchi ihe ọ na-eme majik lukat si achụzina aja na o nwere ife bụ aja imagine ọ mara na some of things ọ na-eme na bịa m na afọ ya bụ aja ka ọ na-achụ ma nevertheless na ọ bụrụ dibịa ma ya so akwụkwọ na-eme anakọta wolu gold wolu chain dịka kpokecha onu ya n'ọdịnihu ọgwụ ya na-ekpe ekpere si na alụsị no it doesn't work that way. Onwe ka ọbụna ọgwụ o butere ada asọkwa those things so fine onwe ka itetekwula tomorrow si na na-ewe ogo chain ma iron aga n'iru mmụọ onwe ka itetekwu onye maka na ekwuru si na alụ gbara ọbụla omenala Ezeobi okwu ahụ o kwuru jọgburu ude na-esigbo nke akwụ ma iwe o gosiri bụ na ọ bụrụ dibịa na ọ n'anya ka ọ watalịa maka na befe ibulu dibịa ya amagodo omenala ịmachazi omenala inwe mebezie dibịa na ọ bụrụ itata ụla ibulu dibịa mebe na-eme aka nri na-eme aka ekpe ụdị nwe Ezeobi na-eme ọma aka nri ọma aka ekpe na-eme kacha na omega ebe Ezeobi ya sị na anya na ọgwọrọ ọgwụ ị naanị ime ite nwere ọgwụ ya ahụ mekacha ya bụ anwasị ka ọ na-eme so ụmụnne m na-achụ n'aja na aja dị mkpa na-achụ n'aja ọmụ bụ ehulu si na onye nwe ọgwụ onwe ego ọgwụ dị mma ọgwụ na-enye aka ihe mgba ndị mmadụ bụ ife ọbụla ị na-eme ọ na-agara gị nke kwere aka na-eme ya iche na ka mmadụ deceive oge because o nwere lot of people mmadụ na-agwọ ọgwụ ọ na-agara ba asịba na ọgwụ adịrọ ma ebunego ọgwụ agụ ụgwụ baba onye na-esi gị bunego ọgwụ ọma nyekwa gị ego nri o ọma helpụzikwa gị ọma ngezi gị ntị because na iji ozi ego iji abịa so ọ bụrụ na mmiri ka ị na-eje ọ na-agara gị eje na ngwa ọgwụ jebe na mmiri ọ bụrụ ọgwụ ka ị na-agwọ ọ na-agara gị na-agwọ ọgwụ na ị na-agwọ mmadụ asị na gị tụwa ọgwụ jebe na mmiri na ịmara ụmụ na-ewe ka nke gị dị mbọsị ekele ya n'ụwa ka ekelewe ya abụ so amagwu na-achụ n'aja unwe egekwa na Jeff Ezeobi ntị na ọ marakwa omenala ọ marakwa iwe ọ na-ekwu ka o trend ya ejikwana ya spoil ya your future ekene m unu ọmụnwa bụ Igbo bụ ọbala tụle dibịa na-eme ọbala ọla bụ ọgwụ nwatakịrị alụ bụ na agụmel na nwa okwukọrọ n'elu anyị kotuo ya gbalie ka o ejede ibe na-abụ ka nwoke pụtara ụwa nke izizi bụ mbọsọ ọ bịara ụwa nke ịgba bụ mbọsọ ọ na-ana ekene m unu Ekenekwa m unu maka asị na ozi ọ bụla ezila anwụ ụlọ ọkụ elu onye n'igwe biko na ozi anụ nwa ebulukwana ya bata n'ụbọchị nketa nsị ka nye olu ụmụ Igbo ka ha soro m wee fekwa ife anyị na-afụ na-efele mba ụwa because everything niile na-eme na it's all about entertainment and education ka ụmụ ụwa na-amụta nke ọbụla ị na-amụta ihe na ya ma nke ọbụla nwekwana ka e wee kaachị afọ na ewele ya kaachị afọ maka ọ bụ ihe niile dị na-efele mba ụwa ka a na-ebulu n'isi eti ya n'obi biko na onye ọbụla nwere mkpa na akpị ya na-aghọtagokwana biko na nke ọbụla nsị ka nweta ifekwana na ọ dịrọ gị mma biko ishi ya na mana ọ dị gị mma eshi ya
ịnyelụkwana anyị aka bụ notification ka ị na-enweta notification mgbe ọbụla anyị tiri vidio fụ. Biko ihe ọbụla nwekwana ihe ọbụla ịchọrọ ikwu na the video, ịkọmentị ya na the comment section, laikikwa na the video ka ọ nyere anyị aka na-aga viral. Igbo mmụrụ nze mmụọ ọzọ ka anyị nwee n'ụbọchị ọzọ.